Today I am at Umuleri in Anambra State, where the Umuleri people are celebrating their Oguguo for the year. This is an event they perform before they start anything that has to do with their farming, and the tradition is a kind of tradition that has been taking place right from the ancient date. It's a tradition that they perform every year, and this is where they decide and determine what happens, how the year is going to be, the calendar of the year. So today I'm here to show you in details how they celebrate their events and how they perform all the traditions. So follow me as I will be giving you in details how they do the traditions. So thank you. I make an end television on the bazaar here. Arts and craft. Chileke lewa. Ihe a na-eme adị ezi o. Ọ dị zọrọ ụmụaka. Anyị na-eke n'ụlọ bụ ndị bata kịta. Ebekewu. Fejego hazie bụ. Ebekewu. Dị mma, all the way from Igbo State. You are my sister. No. I'm from Igbo State, you? Kano precisely. Abakaliki. Yeah, I'm from Kano. No, Abakaliki is Ebonyi State. I'm from Kano. Yes. Dị mma, I am a mother sharp. Very sharp guy. Well, thank you very much. Good afternoon, sir. Oh, the mama who did my arts and crafts. Okay, the mama. Obollo-Afor eze aja nnukwu Umuleri abịa Igbo niile. Mmemme na-eme ebe a taa. Taa bụ ka a na-agụ arọ. Arọ a na-agụ bụ na ile ya eme n'arọ nwa ka ekwu taa ni. Ekwu enye ka a ga-ekwu taa ni ọwa gawa. O nwere asị na mmiri ezori ne, mmiri ahụ ezori ne. Asị na nwa ekeri na nwa ahụ ekeri ne. Asị na alụta ji awuri ne. Ogwezikwa ka asị na iyi ike alụ ya eme ma na-ekwu usoro ọ bụ na asị ka eme ike kwu usoro eji wedozi ndị edoziri ome ya na ihe onye ka a nọ taa na ihe na-eme n'arọ ka a na-ere arọ taa ke na-ebido arọ Jenụwarị nke a bụ ka keleke na-ebido arọ na mmụọ na ndị eme ihe niile. Ọ bụrụ nke abịa n'Igbo na onwe ya gbasara Igbo na Jenụwarị si na ndị ka na taa ka eji ama mbido afọ. Taa ka a na-ebido arọ, taa ka a na-ebido arọ. Ka ezi ihe ọzọcha na-emecha ebe a gbasara omenala. Ebe na-eme ebe a bụ n'ihe na-eme erika. Ụdị a nọ kịta nwa mkpa adịla gị na nwere ihe na-atụlụ gị ibe ebe a kpesịa ya onyere gị aka bụ arọ ọnwa anyị nọ n'ime ya. Ọ bụla aka jide mmadụ dịka ma obodo oyibo ma ọ ibe na ebe ebe ekpesịa ya elu ụtọ ya bụ n'obodo oyibo abụ aka arụjie n'obodo oyibo. Mmụọ ọnwa na-eje ka obodo ra o nwere obodo ọ na-ejere ọ na-egbolu obodo niile onwe ha na-ata ala nwa o nwere ata ama elu ma ọ bụrụ na olukazie akpọwa ama obodo niile dị iche iche ekele ọjị ka obodo niile dị n'okirikiri onye ọbụla bịa wee ọjị iweta ya wee n'obodo unu ọnwa ibe dị n'obodo unu bụ ụlọ na-eme ngara n'obodo unu mmụọ ọbụla bịa ezi ya taa na-enwa ozi obodo ahụ na ebe na-eme n'obodo unu kụrụ kawarị kụrụ unu mere ebe ahụ unu emezi manụ ezigbo ebe ọ si ezi unu onye bịa ebe Ụmụ nwaanyị a na-abịacha ji ọjị ma nzu abịa ka ihe o gosiri. Ebe o gosiri bụ na onye bụ ive ndụ ka ọ bụ nya ive ndụ ka abịa sịa nnọọ na ọbatago nwetago onye abịa gị n'ime. Ụmụ nwaanyị na-abanye n'ime ebe nke ọsọ ụmụ nwoke. Sọ ụmụ nwoke na-abaga ya si adị nke ọzọ ka ụmụ nwaanyị na-abaga adịghị adịla ya into two. Ebe nwaanyị adịghị eru nwa ebe nwaanyị na-eru. Ọ bụkwa na-ịchọrọ ikpe ekpere na ọ bụrụ dị ka nke taa ihe agbakọ ebe a kpee ekpere ma ọ bụrụ ka ọ bụrụ ndị taa nwa a na-eme mmemme ọ bụrụ na ịchọ ka ikpe elie ekpere n'ihe bata n'ibe enwe kpee ekpere ka ọ ahụ bụ mkpa gị ihe bụ problem gị ogbolu gị ị na-aya ọya maọbụ na mmadụ mere gị nsị maọbụ na mmele na onye tenye bụ ya pụrụ ekpesị ya n'ibe enwe ọ alụlụ gị n'ụdị ahụ iji wee chọọ. Ọgụnwa na-afụ maka ebe a.
abụrụ m na-abụ ya nọ nke a aja na-abụ maka ya ma mụ bụ mụ na ya na-abụ bụ orire ka bụ mụ abụ aja n'ukwu m were nye nwa abụọ arọ anyị dị ụdị dịka ụdị nwa na obodo anyị niile zuru ebe ọ bụrụ mma niile ọ ka na-abụla owu nwa dị chụrụ anụ alụsị nwa nọ iwe anyị zuru ụnyaahụ anyị dị ọkụwa 10 onye ọbụla gbasa nyanwa jebezie ọlụ ọ na-eje bụ nọ nnata ya bụ 3 o'clock nke chi ewu iwe o jere ọlụ ọbụ nyekọ akọla abịa Igbo taa nị o nwere nye na anya nye na nwoke soro oje na nwaanyị soro oje ọ nwere onye na ya na-abụ na-asị ya mgba obodo ya mmụ na anyị na-ezuzọsị ya mgba ije ọma onye ọbụla agbasa mgbe 10 o'clock ka anyị ji mechi ụnyaahụ n'abalị nyanwa iwe jewa ji nata ọlụ o je bụ 3 after 3 o ji nata ụlọ iwe o je n'ụlọ aka akọsịrị abịa Igbo taa nị nya ilu ezizili ya ilu agbalị akọ akọla abịa Igbo taa nị oge ọ ga-eru ọ na-ekozi ebe 4-5 ebidozie ya maka oge akọ ebido kọwazi gbasara mgbakọ oji ekwuzi okwu daalụ ọ dị mma ọ na-anwa m nwa bụ di m ata nkara gị nwekwa mụnwa bụ ụzọ amaka afọ m eze nwaanyị eze nwaanyị ọbịa mmiri arọ eze nwaanyị ọfa mmiri arọ ke mmemme unu na-eme ebe a anyị na-ele ọgwụgwụ arọ a na-eme ya every year ọgwụgwụ arọ ibe na-eme n'ụwa na arọ ọnya ka anyị na-eme taa ị na-aghọta anyị na-ekwu ibe ọbụla bụ ibe ga-eme mmiri ga-ezo anwụ ga-eke ga-ekwu ya taa arụ mewelie na tata ka o ga-ekwu ibe ya eme na arụ nke anyị nọ ibe a nne ka anyị bịara taa emechie unu amazịrị ihe ga-eme na dị afọ anọ n'ime ọ bụ na mmiri ga-ezo ọ ga-ekwu ọ bụ na anwụ ga-eke ọ na-ekwu ọ bụ na nri ga-eme ọ ga-ekwu ọ bụ na nri na-agụ ga-agụ ọ ga-ekwu ọ bụ na iji na-agba agba ya agba ọ ga-ekwu ọ bụ na iji ara agba ọ ga-ekwu ya tata ka ọ ga-ekwu ya obi dị m ụtọ rinne tata Chineke mere amala anyị mụnwa dị ndụ ụwa niile dịkwa ndụ ebe nnebele ebe a dịkwa ndụ n'ime ndụ na-enwe obi aṅụrị na onye ọbụla dị ndụ ezinụlọ onye ọbụla dị mma anyị wabebe ebe onye ezinụlọ na-adịra mma ọ ga-abịa ebe a onye na-aya arụ ọ ga-abịa ebe a onye na hospital abịa ebe a obi dị m ụtọ rinne Yes, okay, go. Come on, man. It's a monster. I'm a man. Who is the sea water? Not call a woman. He can't go on your ear. He can't go near the bomber. Oh, let me out. I can't know. Now, Yagazia. Umweza wone agabana mota brongala amlamana burike ona korebo na ade asna ebo na dike na tinise no ka na tanya ejuro na etie kwazo no go yes
mana eziokwu agwa na nlaka bụ ọba mbụ anịkpe anekwe Joseph Obelo dịka ọra mmụere ogwe nne ya dịka ọra mmụere ogwe nne ya ana m ekene nọ ka mmemme unu na-eme ebe a tata mmadụ ji bụ ibu mmemme anyị na-eme tata bụ anyị na-akpọ ya mmemme ọgụgụ arọ Igbo niile ya bụ mmemme anyị na-eme tata and ụdị anyị na-eme tata ụdị aka esi eme kwa arọ ọbụnara ya mmemme a bụ ịma na ọnwa Igbo na-agba ọnwa n'eli na-arọ ọ dịrọ ka ọnwa Igbo na-agba ọnwa ili na ịbọ ọnwa Igbo bụ ọnwa n'eli ka ọ na-agba n'arọ olue n'ọnwa ili ọbụla ndị Igbo na-agwụ arọ nji wee ọcha in ọnwa dazi mbido arọ ọzọ so na anyị na-ewe na ọbụla abịa n'Igbo kalenda nọ tata ka arọ Igbo na-agwụ bidozie echi wee gaba bụ mbido arọ ka ọ ya abụzi so then ka esi eme ya bụ na mbido dazi ngụsị arọ a agụ arọ bụ Ajeh wee kọwaa ka arọ ọzọ ebido ya esi wee dị so nyewa ka ọ na-eme ọ bụ na asị ka enene anya ọ ụdị a Moses na-eje n'ugwu a na-asị na Moses je na mountain ikpe ekpere na Bible ọ dị abụ ka ọ dị ije na Bible na ọsọsọ Moses na-ayị eje ekpere anwa ụdị aka ọ bụ sọsọ Ajeh na-ayịkwa eje and ibe niile na-emekpu mgbe Moses anwa ka na-emekwa kịta nọ na anyị bụ ndị Igbo aghọtara ife na-eme na be anyị like ụnya o nwere tam oge oyi elu sọsọ Ajeh anọzialụ n'obu a tupu ọ nọ n'obu a rapụ ya anyị akwadola ya ụkpa bụ ife ndị Igbo ji etinye ji gba ji ebu ibu ụkpa ahụ ọgwụ ga-adị ya ọgwụ eji akọ ọrụ mma ga-adị ya ewetasi ji bụ eze nri tinye eweta ife dịka ọka tinye etinye ọkwụrụ yes so akpọ ya adịrị n'ime ife ahụ eji wee je then ma ife bụ ife ịtụnanya na-eme n'ime ya bụ na anyasị abụ ọ ya eje ọrụ dịka nke ọ ya apụ ebe 12 ọ ya eje ọrụ ahụ olu ọmaanị ụdị esi amaanị oge gboo ụdị esi amaanị so konye ji anwa konye ọka konye ife akwụkwọ ahụ ejije n'ubi anọ ya na ebe anwa ebe akwụkwọ ahụ emeke ọ ya harvest before nata yes ọ bụrụ onye si na magic ma ọ bụ ife naanị ọ bụrụ na like ụdị ọ na-agwa arọ taa na debe ọbịara ụdị ọbịara dị mmadụ onwere mmadụ ọbụla amụrụ amụ na-eku ume ya agaba azụ ya ime anyị bụ ebe ekele ọkpụkpa ebe ụdị ezigbo kechisi ibe ime onwere ka isi onwere ebe ị ga-esi wee gafere azụ ọbịara wee si bata ebe a tata ụdị oside bụ na mmụọ bụba nwe ebe anwa tata mmụọ ahụ o je fụ ụnyaahụ azụmiri ọ bụ na agụsị ara taa na wapụta echi mesie emume ya pụta nwanne echi mee nwanne echi ka ọ ga-akwụsị ọ bụ na iji ebe anwa dịka onye na-agafe ebu ebe anwa o jere ọrụ mbụ ọ bụ na iji ebe anwa efu ya na ivulu ọbụna akọrọ ọrụ ịpụtazịa ilu efu ya na-akụ gị ọrụ ana efu ya na ji akọrọ ji ụdị ahụ esi meji ana egwugwu esi egwu ji ahụ egwu ọ bụrụ majik nọ ịpụta ebe ahụ efu ya real life ụdị akụ o si wee dị so nyaa bụ dịka na nke ọlụ like ọ bụ na elu ọgụmara a na-agụ kịta maka na ife ọ nọ ebe a nụnwa kịta bụ ife ọbụla gbasara ndị Igbo ka ọ ya agụ ife ọ ya agụ kesịla bụ nsogbu na-apụta n'obodo for example o nwere nke ọ na-anọlụ sometime ago ọkpọ ndị Asaba ọ na-ezipụ ozi sifa na o nwere alụsị a na-akpọ Oyiche na Asaba na data alụsị a na ọ na-ewu iwu na ndị Asaba mejoli ya na ebe family and okwusi ọgba gị solution sisi ụdị a mee ka ọ wee dị mma ka ọ dị mma udo dị n'obodo o nwere nke ọ na-akpọ like Abagana ọsịfa na-akpụ bịara n'ibe nwe na ọ na-ekpesi ya ikpe nya gwa ndị beba bụ ndị Abagana na ebe family sisi ụdị a mee ka ọ wee dị mma
ụdị akụ esi nke ọbụla agwala ya o chetara ọ ya agbakpu ya igbo ọbụla obodo ọbụla o enyebe solution sọbasụ ụdị a mee unless ịma na obe na-eme dịka na ọgbara ọhụụ kịta ndị ọbụla rapụrụ nkeba ịma na na-esi ihe na ọ ya repeatkwa again ibe niile ị na-afụ ya bụ omeketa ana Igbo na-enwe nsogbu na ana Igbo arụ na-ekwu ya na-adareti ndị obodo a n'ụdị a n'ụdị a mgbe nsisi ụdị a mee ka e wee dozie dị ndị na-emerozi nke ya ka nsogbu anyị eji wee pụtazi so na ibe a bịa tata bụ ka ọ gwa ndị Igbo ụdị mmụọ ji wee chọọ ka ndị Igbo bili ihe ọfụma ebe a taa anụbụbe m maka ihe tata izizi m na-anụ maka ya na-afụkwa ebe a na-eme ya tata dịka ụdị o si dị a na-ezi ozi nọ na ịmago ọnọdụ ka emegide onye Igbo nọgide ọsị na amụsụ na-atị ya emegide onye Igbo nọgide ọsị na na-agbọli ọgụ the reason all these things ji eme bụ na nna anyị fa akụzirila anyị ọdịnala anya ọ bụ na akụziri anyị ọdịnala anya aghọta ya o nwere ọtara bụ dịka ndị Igbo because ọ bụ na amụsụ chọọ nta gị o nwere ebe amụsụ ya esi wee tawa gị ịma na amụsụ nta mmadụ bụ uchizi ọya ka ị na-aya ebe ahụ ọ bụ na umu mmadụ esiri ike ka ọ ya bụ ọbịa mbịa gị na-arụ okpute gị na-arụ but ọ bụ na ịdị forfeit dịka mmalụ ife dị n'ikwu nne gị mmalụ nke dị be nna gị mmalụ nke bụ gị wee bịa ụwa onye ọbụla ya ife ọbụla na-eme n'ụwa bụ ikpe ka a na-ekpe na ya onye ya ekpe gị ikpe ya bụrụ ebe ya esi wee bịa kpe gị ikpe ahụ maka na o kpe gị ikpe ndị anwa gị na kwaghị ya eje maka na ị na-avụrụ ọva ị na-avụrụ ikpe ahụ ya na-ekpe gị onye ataga amụsụ bụ na mmụọ ka ọ ya eje so ụfọdụ na mmụọ fọnwa ya eje na mmụọ si ya na onye a bụ nwaanyị ka ọ bụ na ị ga-arapụ ya o nwere ọbụ enwere any option ma e kwuru anya like that. Daalụ otu isi wee kọwa ihe ọfụma kịta ekenesiri m gị ike bikọ abịa nghọtachi ihe aghọta ya mmụọ ka isi wee kọwa ya daalụ niile abamụla Ajeh igwe akara aka papa Ajeh na-abata papa Uchechukwu na Zọba Uchenna na Zọba Ajeh Umuleri Uru Umuleri onye na-abata bụ nne ya igwe akara aka si nọta nwa 15 years ọrụ ya rụrụ Papa Uchenna na Zọba ọ na-emele every year ọ ga-oge this year anyị na-ekele nọ yes ebe eti wee bata nwere ebe ọzọ nọ n'igwe gara aga bata igwe agalaga thenew Umuleri papa Ajeh na-agụ arọ ọmụwa bụ nne ya so na bido ka ji wee rụta ọgwụ arọ apụtabụ ọgwụ dị ya na-agụ ya ụzọ mbịa ụwa ọ dị ya n'ebe ụzọ mbịa ụwa nwa mma na-agụ ya sisoburu ara
n'elu mgbosi oye a na-eme nlebochi maka igwu arụ mmemme nke igwu arụ ọ bụrụ ọdịnala dị na be anyị n'ekperekpe na anyị na-abụ wee igwu ụwa ka ụbọchị eji wee dị ọ wee ebe a ga na-enweta eziokwu na ndụ nwatakịrị a bụ Uchechukwu Kingsley Nnazoba bụrụ arọ eziokwu ọ na-ekwuru okwu dị mere nyere mmadụ ụwa niile n'ebe a ọrụ ya na ya Igbo niile ndị Igbo na-eyi ha site n'Igbo maka ọ na-abịa n'ọda onye isi bụ ara Uchechukwu Kingsley ebụrụ ebu arụ na-eme chejaji maọbụ ka o mee ọrụ ihe ọrụ ọhụrụ ya n'obu ọbịa nwa eziokwu dị ime okwu ọgbọsị egwu dị abụrụ orugbo mmiri afọ ji wee dị ya bụ ego egwu ara bụ anyị ji ejite omenala nke ebe anyị ala egwu na omenala egwuhụrụ egbo ọ bụrụ na gị ya ka obidoro ọ bụrụ na gị enweghị ebe n'ọchịchị onye ọzọ achịba nyara adị ya mmadụ dị mara ọdịneze mere ebe a tata nwa agụ na-alụta mgbe nwa agụ na ọhụụ bụ ka ọ dị nwoke dị mma dị nwa ya mma onye ọbụla chọrọ ibe ka ihe ebe na ya bụ mmụọ nne ya na-ekwu arụ egwu egwu ka nka mmụọ nne ya na-ekwu na-egwu ka arụ nka na-egwukwana arọ ihe na-emere ihe tata arụ goziere onye ọbụla n'otu n'otu ka ọ dabụ ụta dị arọ ka ya dị arọ ọzọ a sị arụ ya kala ya dị ahụ mma aka ahụ ya ma arụ agaghị aga nka mma ọrịa nna gọ n'ọgụ dịka m nwere mba ya bụ n'ekwu m nwere isi n'igbe ọgwụ igbe ọgwụ ọhịa nọ ebe a ọ ndị igbe nwunye ebe a a na-egwu na ndị igbe nwunye na-arịọ nwaanyị masị motoro bụ n'egwu nne m nwa nwaanyị m nwa nne dị ime nwaanyị dị ime nne nna nwaanyị nwaanyị arụ ndị eruru di nwaanyị nukwu di ọ naghị eme ebe a onye bụrụ ochie obozibi arụ ya eme ihe na arụ nke aja mmụọ nwa m nwanne ọdịnazọ ọka ụdọ nna aje mmụọ mana afọ mgbe ị na-abata fụ ka gị na ndị mmadụ so nnukwu na-abata weta ebunikpo masị ka njụgodu onye na-abata ụta so otu isi wee ka ọnọgụ ma mụrụ onye na-agọ dị arọ ịmụrụ oke mmadụ nnukwu mmadụ ka ịmụ daalụ Thank you.
Eugene Ben Ayebe. Unu ka ị nọ ya ọ bụrụ sọ onye Umuleri, abụ m onye Mmanọma. Anyị na-ebu arọ, ụmụnna anyị na-ebu ya, enwere m ike ibu ya, Ajeh nke abụ ya nwere ike ibu ya, ụmụnna anyị ndị ọzọ, ndị famili anyị ndị ọzọ nwere ike ibu ya, mana ịma na ọnyanwa ji aka ekwu onye ga-ebu ya. Ọ bụ na Ajeh nke a kasịa zee o zee ụmụnna anyị agbakọ gbaa afa ya ekwu n'ọnya ma ọ n'ọnya mana iwu mbụrụ ọ ga-abụ ndị famili anyị, ọ mapụ outside our family. Dịka ụnyaahụ ndị niile bi n'okilikili ya niile ga-agba ọsọ, ọ nwere ihe ga-afụ ebe a, ife niile abịa ebe a fancha ga-apụ. A na-akpọ ya ịgba ọsọ arọ. Sọọsọ Ajeh ga-anọ hia na ngwulu arụ a, mgbe ọ ga-elu midnight o jebe ọlụ, ọ ga-akọ ji, ọ ga-akọ ede, ọ ga-eje ịkụ azụ, ọ ga-eme ife niile fancha ga-eme. Anyasị afọ ga-adị ka ehihie, that night ga-adị ka ehihie, just like the way God said a year is like 1,000 a day is like 1,000 years in the sight of God. Ebe a ka ọ na-manifest na oje ọlụ ọrụ n'anyasị, ọ ga-akụ ji that night. Ji anwa ga-eme ka ji si eme, o gwupụta ya n'anyasị ahụ. So ọ banye ebe ọ bago in the spiritual realm, not with the people of the world. Adema na spiritual realm, everything is possible and no restriction. Everything is possible in the spiritual realm. That is why in the spirit you can enter a house, 12 walls. You can go to America, you can go to London, come back, and the spiritual realm is free. You can free world. It's a free world. If you want to go to US, you go to US. If you want to go to London, you go to London. That is why the Ajeh will go to the farm, and the farm will produce the same night. That is how it is. If I never Nambaro, I know I can't do it. If you go no office can see whether ndị niile anyị fụ n'ebe a bụ otu akafa na anị ya, and ọ na-adị mma ịbịa because ịbịa by God's grace ị mara na ịdịgo sure na ị ga-abịakwa ọzọ next year. So otu anyị bịara kịta ị ga-abịa abịa ọzọ next year. I
Igbo State. Oh, name no. Igbo State.
abụ m Prince Ejikeme Makonobi Eze Nweze Mmeri ka m bụ. Nweze Mmeri? Yes. Okay. So, ke ihe a na-eme n'ụbọchị taa? Ife na-eme n'ụbọchị taa bụ ngwa arọ. Just like ndị oyibo ngwu project. Ngwa arọ ahụ nya ka a na-agụ before emebe anything. Like mụnwa bụ Prince, anyị emego nke anyị nya oge ọ na-aba n'ime ọfịa. Anyị ejego gụọrịa ọfọ. Ọzọ abịa ọfọ kọrọ ka ọ ba n'ime ọfịa before ọ nata early in the morning. Okoro olive chief lector okoro olive. Bulili ya abụọ abalị. So ife anyị na-eme every year.
sisi Umuleri ji mebe sisi Igbo ji mebe insist ụrụ ndị ọzọ na-eme n'Igbo land na-abụrụ ụmụ ọsọsọ na-abụrụ ndị mma na ọma ndị aje a na-agụ ya maka ndị Igbo niile maka ndị Igbo niile ị na-afụ ka a na-akpọ ndị mmadụ afa sị na-ewere ọjị obodo ndị nwa na-abịara were ọjị kwe onye dele bụ ọjị nkebe ha bịa emecha ọ na-ama agịdị nne ma a na-akpọ afa so afọ a na-agụ ebe a wụ maka oriri ka maka ihe olili a ji akwado so o ya eme agụ ara ahụ ọ ya eme dike afọ ọ bụ na ọnwụ ya abịa ọ bụ na ajụ ya eme o ya egwu ya ome mmadụ ọ na-eme mmadụ amala onwe ya ọ bụ na ọnwụ ya nwụrụ na ọgwa mmadụ ego ka ịma ma ọla mma magalị gị ọzọ obuga amụma nwa ọnwụ ya adị ka ife o kwuchie na ọ ya eme taa o kwuru ndị ọbụla na-eso okwu ji edozie si na ji ya eme na ọnwụ ike ama adị o kwuru many things afọ ya adị mma si na-edotukwu Naijiria ọ bụrụ na Naijiria daalụ